arọ igbo bụ igbo ka mma ọkọrọka osime ekene kene elu kene ana kene ede ana n'ime asị na ekene si ma ike ekene anya agụrụ ajụjụ eji ọrụ m haiti Aloysius igbo eri ọnwa na-esiri ọla n'ụlọ ihe ala ọnwa na-esiri ọla n'Ọstrịa kene elu mezigbotela ụlọ gị Margaret Tinye Mama Chidimma na Mama Chidera ọkwa Nairobi ka enyi ka isi dute nwaanyị mara obi ya kene elu m Ambassadors Cultural Club of Austria ndị ọma Njaba kenere m Haiti Sebastian Uche onye ukwu odogwu kene kwesịrị m Ogbuefi n'Austria kene kwesịrị m Injinia Michael Chijioke ihe ori ọba na-agụ ata kene kwesịrị m ezigbo nwanne gị the President General Allied Brothers Association Ogbuefi mba na-agbado ugo 1 odogwu ị ga-adị ka echiri echi ala abụọ ọnwa na-esiri ọla n'Austria ọnwa o jekwe ka ọra ọnwa awe na-asị gị happy birthday ọnwa za Igbo na-eme biko danụrụ na yo Igbo na-eme na-egwu na tumo Haiti Sebastian agbalụsịa nge ọkwụ ụgbọ ọkwụ omenala agbọghọkelisi ga-anata ọla ịgabụ anyị ga-agbalite n'ọdụ maka na rire anyị ga-agbalite n'ọdụ maka na anyị ga-agbalite Happy birthday to Oman Austria. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. More blessings to you. Amen. More blessings, more Injinia Michael because they went Aloysius
biko gekwe ntị dinta chụba anụ n'ụwa mana ọ bụrụ onwere mgbachite ya bụ ngwugwu na n'iyi onye gekwe ntị ka ị na-amị ya mgbe ị na-achụ nta ndị mgbachite gị bụ ụmụ nwanne gị ndị gị na-anọ the same club ambassador ndọma awesi ka anọ elu gị taata bụ mbọchị ọmụmụ gị mbọchị na-etite mbọchị ama obi awesi ka adọkalụ ha nke a egwu a na ihu na-eme na-adị anyị mma ebe ifu n'anya dị o ebe afụ ugwu n'oge adị ọnwa n'osiri ebe ifu n'anya dị ebe ifu n'anya dị ebe afụ ugwu n'oge adị ebe ifu n'anya dị ebe ahụ ugwu n'oge adị ambassador sukwe obi Trabalho,